di wee gwa ndị be nna ya, ndị be nna ya wee gwa ndị be ha, ewee kụọ mitin. Ewee kụkwa mitin wee sị ha na-agbanataba vileji. Ya wee gbalụ moto naba vileji o. Di gbalụ moto nata vileji. Ewee kpebe o. Ya wee bido wee kọbalụ ha. Ma Bruises ya seche pikchọ ma nke ya sele vidio wee kọba. Ya onye ọbụla si etu ubedo aka n'isi. Ewee na-ajụ di esiokwu na ị na-eti nwunye gị ihe ka anyị hapụgodo nke itinye ife na itisi enyi ife ịchụpụ ya n'ụlọ. Nwaanyị ị na-anụ kedu onye ị na-achụpụrụ ya anya di ya ka o jee ka anyị ya na-abọ nọrọ. Ya kedu onye ị na-achụpụ ya anya itisi ife chụpụ ya nọ, kedu onye ị na-achụpụrụ ya dịlị gị nwa ka ịzụghalị anya ka edili gị ka ị nụọ ya. Ya ndị be nke ike kwụlụ ọtọ gwụ ha. Ya wee kwụlụ ọtọ wee sị ha na dịka anyị tụbala ime si na ọ ga-anị ya. It's not like na ọ na-aga aga ọ sị na ya ga-eteki responsibility of afọ ime na ọ ga-abịa mee ego be ha. Papa dị boy kwụlụ ọtọ sị na nke a ama mme na nwunye mmadụ ka ọ bụ. Ịmarị ha na-agwa gị. Papa ya wee sị anọ kanụsigo na ediro gị nwa ka akụgbuo onye akụgbuo. Fana bụ ebidokwa nyọgide onyinyo nyọsịa ọsị m nne. In fact, n'ife a na-achọ ịgwa anyị kịta na anyị akụjasị akụja. Ewee nyọba onyinyo nyọsịa wee kaghalịa bọsị ọzọ. Papa ya na-asị ya na ya chọrọ ịbịazi na nwa ekwugo na ya dị anụzi. Ọ sị m fasị na ha ga-akaghalị. Papa ya sị ya na ya ma mbịa. Fa wee sị okenye na fanwa ga-abịazi be ha bọsị dị otu. Ya na-awọnda kedu ihe ha na-abịazịla. Na papa ya gwa gị ha bịa were ego na ya chọzi onye ọbụla jebele onwe ya. Ọ sị m nne na mmakwa na Saturday ha sị na ha ga-abịa o. Na di o na papa ya o na okenye na-abọ so wee bịa that day. Ewee kpee papa ya amụrụkwa ife a na-abịalụ. Papa ya wee sị ha kedu ihe ọ na nwa ya si na ada anọzi na dịmanụ ga-abịa mee gị unu bịa were ihe unu mee n'isi nwa m kedu ihe bụ ihe anwa unu si na o mere alụ na ọ patala ime n'ezi hapụrụ nọ m nwa m. Papa this boy wee ga wetuo unu wee yọba wee sị ya na o nwekwa na ihe melụ ede o ji wee bee nwe na o nwekwa na ihe melụ crayfish o ji wee bee ndị ya. Na nwa ya nwoke jikwa wee nwee nsogbu na nsinsi afọ o nwere nsogbu nọọsụ iwo ka ọ na-ewo. Na wee na-asị a kedu nsogbu wee ihe ahụ ọ nsogbu iwo ka ọ kụgbuzie nwa mmadụ. Ha sị mba o na ife nwa bụ na nwa ya bụrụ nwoke na ife o ji bụrụ nwoke nwere nsogbu bifo ọ dịghị wee nụba nwaanyị. Ịghọtago. Ya sị ya ọ sị na ife fa bịala ịyọ bụ ka ha gbaghalụ nwa ya nwoke na etu nwa dis girl dugolo ime na ọ na-anụ di wee dulu ime na ife achọ bụ ka anụbakwa ya na ha ga-adụshọ na ọma mmetụzi aka. Ọ sị ya jụọ nwa ya nwaanyị na since nwa ha gwalụ die ya na die findel out n'ụlọ ọgwụ na ọ dị ime ma o tilie ife again ma ọ kpalie aka again na nke gosi na ọ ma ịghọtago kịta na ihe na-emekwanụ nwa ha bụ na o chetasie kọndishọn ya si magoro na owere onye nọọsụ wee bọlụ ifefa na-ayọ bụ ka ekpezie ka anụbakwa. Papa ha sị na ọ bụ na ọ chọọ na ya ga-eso ha bili dushọn etirezie ife dushọn o merezie ọzọ na famakwala na tradishọn na nwa bụ nwa fa. Ọ sị m nne alele na alele ya na ebe bụ na ya chekwa na ọnya nwa bụ nsogbu na ya mụrụ na dis guy maalụ na arụ adụrụ ya gbakwalụ na ọnya nwa bụ nsogbu wee na-akụ ya ka ọ kụgbuo maka na ochie niile bụ nọọ maka na ya mụtara nwa ka eji akụ ya ihe a ya meghelie ọnụ si ya ifụla afọ ime how many years bụ ihe a wekwala ditini na-akụ ya ọnụ wekwala ditini na-eti ya ife wee luo kịta wee bịa yọbazie anya ka ya bịakwa ka ya na ya bili. Ọ sị bụ na ọ bụrụ ya na ya na-abụ ibibu dị nsogbu o nne nwụrụzi atom of love for this guy nne akpọsialụ this guy ya asị na o nwere mbọsị o tisielie ife nye a na-ekpe ekpele ọ pụọ ka moto kugbuo onye. Yes ya ọ pụọ ka ọ gara iche etezi maka ụdị ihe ọ na-etie. Kedu ka nwoke ya kpọgolo asị ga-esizi kịta shobezie nye love ya na ya na-abụ ebikwere nye afọ give onye bikos na o nwere nsogbu o nwere ọ gwarọkwa ya o obulufa ncha niile bu ya n'isi ya wee chọọ ya wee sị ya ọnyanwa ka o ji achụpụrụ ya n'ụlọ. Asị na ama nsikene na ọnyanwa mana o sosi no wonder that day ọ pụta achọ ọnya chọsị anya ọfụrụ ya ọpịghọtago o wee kpọbịa na epikiri na-echighazi in the morning na ọbara dị mba na okwuru okwu.
ya wee sị ya na ọ bụrụ na ife a bụ eziokwu na ọ bụrụ ka esi eme nne ya chọrọ na this guy bụ onye ya gbakwulu comfort ya na this guy si na ya ga-akpụpụ ha court ma ọ bụrụ na ya mụrụọla ya nwa. Ọ sị m fancha niile a na-ayọkwa si m die daa n'ala anya mmiri pụtabe ya n'anya wee na-ahịa ya biko ya gbaghara ya ma na ya melie ajọ ife ya ma na ya tilie ife ya tikweti efe ka ya nwụkwa ya tikweti efe ka ya menna ya tikweti efe ka ya mebie. Ya wee sị na woman bitter wee woman bitter, you can never change. Nwoke tibere ego ife ọ ka ga-etilili gị. Afụgo m ebe o mere ọ promise gide mesikwala otikwa na ọ kwụsịrị iti nwaanyị a ife bụ na nwa ya nwoke tolitere wee challenge papa ya si na ọkpakpa mama ya aka again ya were ife buwe ya isi. Ebe afụ ka ntị ife kwụsịrị. Ọ bụrụkwa na ọ da achaji na ọ chajizie echeta na ụmụ ya nọ ọnọrọ nwayọ. I don't think na ọ ga-akwụsị o. I don't think. And nwoke gbakwuolu nyelu gị comfort zọlụ gị melu na gị na mosquito ada alalụ. Kedu iri ị ga-eji wee gwa ya na ị chọrọzi datin ị ga-ejekwukwe the same man ga-abụ ogbusie gị ịbata bịa na nọọsụ gị wele akwa na-ebi gị mmiri ọkụ jili maka gị gote ọgwụ dobe bie jili maka gị na-edobe nni bie enye gị kii. Kedu iri ị ga-eji wee si ya na edo sọrị? Ọ sị m nne na kịta na nwa egbe na-arị nwa ugbo na-arị onye ọbụla na-arị ya sị ya maka na di ya nwere nsogbu ya chetakwa ike happen to anybody o sikwa nke a ọ pụọ nke a ya gbaghalụ ka ọ nụbakwa die na ọma ntizie ife ka ọ mụọli adị nwa. Ya wee sị ha kedu ihe a ga-agwa dị guy ihe ha na-ekwuzi kịta bụ ka di eje chọta ụlọ kwapụ ịghọta na anya dịbọ ya ma bebe nna ya ọ ga-abụ fana aba ebidi ma the guy ama na ọ blọk za the guy. Ọkwa ifu gị ife a na-akpa na ifele ife a na-akpa na ahịa ya na-asị mami ya na ya chọrọ na ọsụsọ mami ya ghọtara maka na ọ ga nwoke ebidogo ọkpụta ego ọpata rice omenna akpọ papia lata na-ada ka wee nọlụ ya agwago papia na ị na-asị ya n'ihe a na-enu na ihe a na ọnya nwa ka ọ dụọ maka na mgbe a na-akụ ya ihe a na ịnọrọ papia sị ya ma ọ gwara ya sị ya na ya gwara gị maka na ya chọrọ ka itinye ọnụ na marriage etu afọ nye esiri gwa gị ka a si chọọ kịta ka idobe ọnụ gị nwayọ. Ụmụ nwoke hell Chineke alịlị ihe alịlị ji emetụlụ m bụ na gịnị mana this guy actually need help. Yes, he actually need help. Mana the way o si wee chọọ this help and the way o ji wee treat this woman mbụlụ gị ọ ga-esi m ike ịgbaghalụ. Oh yes, ọ ga-esi m ike o mana m abụrọ gị nwa. Oh yes, if you want to go traditional way then that child bụ nwa ya, but if you go to court nwa afọ bụ nwa enyi gị nwoke gị nwa maziala bọọlụ dị na court gị ike gwụrụ. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.